otu onye ọrụ mgbasa ozi n'ụlọ ọrụ ya bụ Anambra Broadcasting Service Maazị Anthony Ugochukwu akwanyegoro nne ya ugwu ikpeazụ onye bụ Odoziakụ Obiageli Ugochukwu dịka adọnyere ya na ngwurubịa dị n'Umuzocha Village Council Awka South. Onyinye Agụbeze ga-akọdalu gị akụkọ a. Oriaku Ugochukwu nke eji natural beauty wee mara bụ onye akọrọ dịka mmadụ ji ndụ ya niile wee nyere ndị mmadụ aka nakwazi ezinụlọ n'obodo n'ebe ọ dị ukwuu ma bikwezie ndụ kwesịrị nṅomi, ndụ umeala na ndụ ịhụnanya. N'oge ya bụ mmemme ili ozu n'ụlọ ụka St. Patrick's Cathedral Awka, Reverend Father Boniface Obiefuna nọrọ n'okwuchukwu ya kọwaa ya bụ Oriaku Ugochukwu nagoro mmụọ dịka onye tụrụ egwu Chineke ma wetuo onwe ya n'ala bie ndụ ịhụnanya na ndụ inyere ndị mmadụ aka. Ọ kasiri ezinụlọ ya obi ma gwa ha ka ha bụ ndị ga-ejidesi okwu ha ike dịka ndị nke Kraịst, ndị ezinụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service nke ọ bụ onye duhaga ya bụ njem bụ onye ji ọkwa Managing Director ya bụ ụlọ ọrụ bụ Sachido Obidiegwu kwupụtara na ya bụ nwaanyị nagolu mmụọ bụ nnọọ onye bili ezi ndụ nke ezi ndụ ya na-egosi n'ime ndụ nwa ya nwoke bụ Maazị Anthony, onye ọ kọrọ dịka onye na-alụsi ọlụ ike ma na-agbasikwa mbọ ike ịhụ na ọlụ etinyere n'aka dịka otu n'ime ndị na-alụ ọlụ dịka onye mgbasa ozi na ABS na-aga nke ọma, ebe ọ kpekwaziri ekpere ka Chineke kasie ha obi. Maazị Charles Ugochukwu nakwazi nwaada Veronica Ugochukwu kenere Chineke maka ụdị ndụ nne ha nagoro mmụọ biri oge ọ dị ndụ ma kọwaa ya dịka ejiamatụ n'ihe gbasara inwe okwukwe n'ebe Chineke nọ nakwazi nwaanyị udo ma kwe nkwa na ha ga-ejidesi ihe ọ kụziri ha oge ọ dị ndụ ike. Nwa ya nwoke nke na-alụ ụlọ mgbasa ozi ABS bụ Anthony Ugochukwu kwuru na mma ya nagolu mmụọ bụ nwaanyị obi umeala nakwazi onye tụkwasara obi n'ebe Chineke nọ wee lụọ ọnwụ ya, kene Chineke maka ezi ndụ o biri. N'okwu nke ya, onye ji ọkwa Vice President nke Radio Television and Theatre Arts Workers Union na mpaghara South East bụ Prince Emeka Kalu kwupụtara na ezi ndụ nwaanyị ahụ nagolu mmụọ bụ nnọọ nke a na-ahụ n'ime ndụ nwa ya nwoke Anthony ma kpee ekpere ka Chineke kasie ezinụlọ ya obi. Ihe mmemme ili ozu nakwazi mgbalụ nke ndị enyi, ụmụnne nakwazi ndị ọgọ bịara bụ nnọọ ihe pụrụ iche emere na ya bụ ihe mmemme ili ozu.